that you know where it is coming from. Again, no, he said, I'm not mad, no. Okay. They man, I could book all. I'm gonna again got Aquabra Munga came by 7:30. Here could go. Why don't watch yourself? Eh? She may check here could get her phone. Lepola. Here, what all like 4 o'clock. She like my langat. Hello, nna ya ukwu. Ejiga mama lala, ahụ ga ha na kamera ha ekwere na reception gị nga. Ejiga mama lala. Na meslota ha gwa gị okwu. Bịa. Doctor, sị gị na eji my result here. Agala m ga cross ekicha. Ndị ọzọ agala m lab test ụzọ 3 ha gba mpọm pamphlet na aga m atụwali nwaanyị ime bịa gwa m otu nwaanyị a si tụrụ ime aka emere akara anya dere na Baịbụl ị ga-agbu m otu osi mee nga taa ma ihe ga-eme na ndụ gị ga-ahụ majik akwaghị ikwe na-emega ma avoid kemgbe echi agala m hospital dị iche iche ha echekicha m lem ihe niile lem n'ukwu lem n'isi lem n'ọbara lem na ihe niile kpa m aka everywhere sị m na enweghị mere n'ụwa ma mụlie nwa osimụ n'aka ibu na akwụkwọ nsọ asụ ụfọdụ ndị ekere ha otu ụhụ ịghọta ihe chegezi ebe anyị ụmụ Chineke ka ha zuru anyị ịghọtara gbazie m otu nwaanyị m lalụ kwụgwọ isi ya sidiri ime m lụtara gị nwaanyị ya na aga m emeli onye m chọrọ ya emetere m sị gị mee bịa ka m na gị kwuo ya face to face eji m egbe nga eji m mma eji m chọ gị ime gị ihe jọ ndị mma m ana m eme ya physical spiritual ka m ga-eme ya m gara ha gị je ebe ọla na-akpọ ka ogi ka ga agwụ ntụba bịa ka ịgwa m otu isi mee ihe a maka na amabụ m onye iwu nwaanyị m ntamonga gwa m na nwere track record ịghọta na enwe nwaanyị bịara n'ụlọ ọgwụ gị aka ewerela ha ọkụ ka ị gbanyụrụ jen hapụga ka m gwa gị kewa eziokwu ntụba a na-eme gị ihe ma m na-ege ejilukwu oke na m chere na a ga-akpọgote m ugbu a ngwanụ ka m chere ka m chọọ m ejikwa m laịta na akpa m nga ịghọtara ka m mara ebe m ga-epu ụzọ ma ịnwe ọkụ ịghọtara sat ihe ụlọ ga-eme n'ụlọ ọgwụ gị na ga emerazie ịghọtara ebe ya hụ maka nwaanyị m gara n'ụlọ mena ya ahụ ihe gbasara bọtụ ọ m na gị ịzaga dọkịta ntụba akwa ya ọ ya ịbịa gị na ịghọtara ị na-etinye nwoke lụcha nwaanyị gị ha lọra gị ịghọtara gị na-aza fertility hospital ama m na ọgụ m arụga ihe niile chiri don't worry ewetala ha ọkụ Chineke ga-azọla gị eji amụọla highest ihe iji amụrụ ka ugbu a ịhụ hospital kaadị nwaanyị m nke dere m isi Onye Iwe ime onye di ya ahụ ebe ma m na-eme m sị gị metachiri m chiri aka jọsụ hụnye ga-emenụ nsogbu anụ